Learn Igbo language with Adigbo. N'ụbọchị taa, m ga-akọwara gị ihe dị iche iche a na-akpọ n'asụsụ Igbo na nkọwa ya n'asụsụ Bekee. Ya bụ, I will say some words in Igbo and I will tell you what they mean in English language. In case if today is your first time of coming in contact with this video, in this channel I teach Igbo language. So if you're finding it difficult to learn Igbo language, please kindly stay tuned, subscribe to this channel, like, comment, share. Let's learn Igbo language together. Remember, Igbo language is our culture, Igbo language is our heritage. Asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Bịanụ ka anyị mụọ asụsụ Igbo. Maka gị bụ nwa afọ na-amawara asụ asụsụ Igbo, biko sonyere m n'ihe onyonyo a ka ịmụta ka esi asụ asụsụ Igbo. Nke mbụ bụ aṅara. Aṅara, garden egg. I know you used to eat garden egg, or maybe you don't know what it's called in Igbo. Garden egg, aṅara. Garden egg, aṅara. Ọkpa or ahụekere, groundnut. Some people call it ọkpa, some call it ahụekere. Ọkpa, groundnut. Ube, pear. Ube, pear. Afere, plate. Afere, plate. Ngaji, spoon. Ngaji, spoon. Ite, pot. Ite, pot. Mma, knife. Mma, knife. Iko, cup. Iko, cup. Eji m n'aka na ị na-esonyere m. Ọ bụrụ na ị aghọta ihe m na-ekwu, biko jụọ m ajụjụ. Use the comment section. Let's learn Igbo language together. Okay? Let's continue. Enyo, mirror. Enyo, mirror. Enyo, mirror. Okpomọkụ. Okpomọkụ, that is heat, like you're feeling hot. Okpomọkụ, heat. Okay? Ndị uwe ojii, police. Ndị uwe ojii, policemen, that is ndị uwe ojii, policemen. Okporo ụzọ. Okporo ụzọ, main road. Okporo ụzọ, main road. Ego, money. Ego, money. Nkụ, wood. Nkụ, wood. I hope you're understanding what I'm saying. Mgbọ, bullets. Mgbọ, bullets. That's the one they use for shooting. Then ololo, bottle. Ololo, bottle. Ololo, bottle. Ụgbọala, vehicle. Ụgbọala, vehicle. Ụgbọ elu, aeroplane. Ụgbọ elu, aeroplane. Then ụgbọ mmiri, ship. Ụgbọ mmiri, ship. Nrọ, dream. Nrọ, dream. I hope you're catching it. All right. Ọja, flute. Ọja, flute. Nkata, basket. Nkata, basket. Ncha, soap. Ncha, soap. Mmiri, water. Mmiri, water. Ụgụ, fruit. Fruited pumpkin, that is ụgụ. Fruited pumpkin. Inine, inine, green vegetable. Inine, green vegetable. I know you eat green vegetable a lot. And here is the name in Igbo. Inine, the one you use to do yam porridge. Yes, usually you use green for yam porridge. It's called inine in Igbo language. Ekwensu, Satan or devil. I know you like this one. Ekwensu, Ekwensu, Satan or the devil. Okay. Then igodo, igodo, key. Igodo, key. Igodo, key. All right. Ijiji, house fly. Ijiji, house fly. Onye oshi, thief. Onye oshi, thief. In case if you, next time if you catch a thief, be thief, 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 thief. Onye oshi, onye oshi, onye oshi. That is it. Onye oshi is a thief. All right. Unyi, coal. Unyi, coal. Jioko, plantain. Jioko,
plantain, right? Onye ara, mad person. Onye ara, mad person. Onye ara, mad person. Nwa ologbo, pussycat, nwa ologbo, pussycat, nwa ologbo, pussycat. Ọkụ mmụọ, hell, ọkụ mmụọ, hell, ọkụ mmụọ, hell. Eluigwe, heaven, elu igwe, heaven. Ụchịcha, cockroach, the one you use to pursue your house up and down. Ụchịcha, cockroach, ụchịcha, cockroach. Ọgba tum tum, ọgba tum tum. Motorcycle, that is bike. Motorcycle, ọgba tum tum. Ukwu osisi, tree. Ukwu osisi, tree. Ukwu osisi, tree. Angel, mmụọ ozi. Angel, mmụọ ozi. I hope you understand what I taught today. Learn Igbo language with Adibo. If you have any question, please kindly use the comment section and I will answer you. Remember, asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. If you have not subscribed, please subscribe to this channel. Let's learn Igbo language together. And for my returning subscribers, you guys are great. Na nke ụbọchị taa, eji m n'aka na ịghọtara ya. Ọ bụ na ịghọtara ya, chekwa na ihe onyonyo a na-egharịkwa ya anya ọzọ. Go over this video again to learn and meditate. So when I come next time, we'll continue from here. Ka emesịa, bye.